ihe na-akọwa Emeka. Bịa doo m anya. Onye ọzọ gị dogo ya papa. Papa na ya. A gwara gị si gị na English credit, mathematics credit, biology credit. Igbo language. Ha ihe niile debe bụ credit papa. Emere m ọfụma nụ. Gentị. Kedu ihe wụkwa dị credit? A na-ewu credit. Isi credit dị mere ọfụma. Papa credit pụtara na m pasịrị. Credit gafere pass papa. Credit no ya mere ọfụma na ị mere nke ọma ihe niile gara nke ọma. Eme m nke ọma papa. Ohi ga-akọ ọga nọ gala adagharị ọnụ ndekwebu nwekwala ji gbawo na anụ ọhịa. Ihe mere na oge ntị echiwu nkwụ. Ga-aga ahịa egotewe ahịa ga-ejiwe megharịa ga-erigharị ọnụ ịgbalịala nwa m. Ma gala ke nwa osu ha ga ma pụta no. Okay, you mean nwa nwere credit. Papa ana m echekwa ego. Bye bye. Hey, nwa nwere credit. Credit. Hey, credit. Ọga ko waka credit. Emeka nwere credit. Credit. Oh, credit. Emeka wa credit. Abelaka credit. Abelaka credit. Hey, kasi. Chineke kele dịrị go. Ka ị na-achịla aka elu ka Moses na Baịbụl. Nke a na-ekelere gị Chineke. Hey, nwanne m ana m ekele Chineke. Ị makwuru lere nwa m nwoke lere Emeka. Ọ pasịrị nke tọchara m ụtọ kara oyibo. O nwere ya credit, ihe niile o nwere. Credit. Ọ ya ka ị na-aṅụrị ihe niile na-aṅụrị. Na nwa gị nwere credit. Mpa ịma nghọta dị. Sị gị na ịmara ka o si adị. Ka nkọwara gị. Credit nwa gị nwere na skuul bụ gị na o ji nnekwu ụgwọ. Nwa gị ifu ụgwọ o ji n'ụlọ akwụkwọ. Mechọọ ọnụ gị. Ịfụ na ihe m na-agwa gị. Mụnwa mụchara nwa n'ụwa bie nwa. Nwa ngwa ya okwu. Ịmakwa ihe onye na onwe ya nwere nke ya. Ihe niile o lere n'ụlọ akwụkwọ FFFF. Ka ihe wụ fefe m pụtara. Ya gwazie gị. Ihe F pụtara ya farmland ya. Farmland. Ya ihe nwunyere mpa ma ala. Abịa n'obodo a odo. Anyị nwere ihe mpa nwe kịta na ala. Ihe ọwụ nwoke ala. Aga m achọ katapila ugbu a wee na-akọ ihe. Nwa gị abụ ezigbo mmadụ ọ gwaghị na ọ dị mma ana m abịa. ị mere ọfụma ịma ihe m na-achọ ịgwa gị akụzikwa na ya akwụkwọ maka nwere onye m chọrọ ka gị na ya ma aka n'obodo a efu a jidesie ike ahapụkwa na ya aka nke abụ efu mpe ma nghọta. Emeka ọmụ aka ebe bịa gara ụgha aja jide m ụgwọ na skuul. Nwa bụ nna gị nwetacha m niile ntara wee ree nkwụ ree ngwọ ree ihe niile nwere iji wee zụọ gị ka e bụrụ mmadụ. Ihe mere gara ụlọ akwụkwọ jee jide kredit ụgwọ. Papa onye gwara gị n'ọgwụ ka jitere gị nwa bụ Emeka ga-ezitere gị ụgwọ. Mechaa ọnụ gara agbachi gị ntị. Papa akọwara gị ihe niile ebe a. Credit apụtara ụgwọ. Credit pụtara na onye a mere ọfụma. Credit gafere pass papa. Ị na-apara Emeka mụ bụ nna gị okenye dịka m gị na business. Emeka Chineke gbakwa gị ọkụ dị. onye egbe ugbu ka ị ga-eburu mgbachi na-achụ nwa gị. Bịa nwoke bịa. Emeka Chiri. Ị mara ihe m na-achị agwa m ihe ka ndị mmadụ nwere ka ha na-esi eme. Ị ga-egbu nwa gị egbu ọgụchagwa akwụkwọ. Kịrị ma ga-egbu ya. Ị ga-egbu ya egbu ọgụchagwa. Erela nkwure ngwore ihe niile ji sụọ n'ọhịa onye achọghị bụ uru. Ọ bụ otu a ka esi azụ nwa. Nke bụ iji mgbachara were achọ ya. Ọrụ ụgwọ ka o ji. Ihe ga-emedebe bụ ịga ọnwụ n'ụlọ ụka ebe a na-ebi ego. Ị ga-ebiri ego ma ọ gaa n'ime ahịa ebe a na-aṅụ mmanya na aṅụcha mmanya ka ego. Gị na ahịa ego a wee kwụbili ụgwọ. Dozie ya aka na ntị. Ka ụgbọdọ anyị ụmụaka ibe na-ede ya ọfụma ma nwoke m ka ekwe nke bụ ide kredit. Enwekwenụ ka ọ dị. Ihe ndị ozugbo nwere ka ọ dị. Ka isi ya wụ igero na skuul ụmụaka ibe gị na-ede ihe. Gị na-ede kredit na-eji ụgwọ. Onye ji ụgwọ? Papa ndị agwa gị na ji ụgwọ. Papa iwe kwere. Papa ga-kwere bi oge ọbụla n'ụlọ ụka ijikwa m ụgwọ. chere nụ ọlawo gịnị ka iji? Ọ bụrụ kredit. Ụka m na nwayọ. Chere gba mbọ ka ịkwụ ụgwọ iji. Enwere ihe ọzọ na ụgwọ gịnị? Chere na mbọ gị wa. Lekwe nwoke m a. Ya ị na-amaziri nwa m aka nwa nwere FF ka onye ọma gịnị? Ebe ya na onwe ya nkọzi na ọma ya tụrụ isi. Ọ bụrụ na sọ ọma na abụrụ nke na otu ụgwọ. Na-agaghị ha Emeka egbugo m.
Emeka nwa ngwa result Emeka to she make China no credit. O maka ihe Emeka iji kpọpụta ebe Emeka ma akwụkwọ. Aga Emeka ma akwụkwọ hapụ ihe na-akọ. I'm need them at Emeka. Himself otem na na tinye Emeka scholarship. Onye Emeka ka bụrụ isi ka tinye scholarship. Emeka ma akwụkwọ ya. Okwu ga tawa chama ino okwu Emeka dị. Ahụ fogi na afọ ihe hapụ ihe na. Hey, Nanga na the church debite go ngaga debite go ngaga onye ga-ebinye m ka ebe ga-esi wee debite. Hell akwala maka tiere ọkụka. Akwala maka tiere ọkụka. Ele buru ga kemgbe m na ma agba ọrụ gunu na akpọgo ogebi Lagos station anu mo mere kire ga du ba le kushite ko onye gara ọgụgụ ma gịnị mere. O wee Emeka nwa gị. Emeka mekwara gịnị? Ego niile tiri n'isi Emeka nwa gị ọ bụ na m were ya jee goro nkịta dị n'ụlọ m nke a. Ọ gara edo m anya nkịta nwa onye na ụmụ onye ohi ma onye ọ na-amaghị ya na-agba ya hop kacha hola weje were ego niile m nwere wee jije tie n'isi Emeka ama m na ihe niile Emeka gwara m sị na ọ pasịrị otu anwụ n'ezi ọ bụ na Emeka dachara daruo ala azọ ya okwu n'elu Onye dara na ada ọwa amadi ọha magbughị. mechaa ọnụ ebe a amaghị m na ihe ahụ na-akpọ si ụgwọ ka ọ ga-eje jidere m akwụkwọ niile akpụrụ ya ma ma na akwụkwọ enwe ndụ. Ụgwọ ọ sịkwara gịnị? Ọwale ri ha gasko ọ zụrụ gịnị n'ụlọ akwụkwọ? Mgbe ọbụla ọ gacha lọta ga jụọ ya ihe ọ zụrụ onye ọ zụrụ ahịa. Ọ bụ ihe gị kwegbu ya ni. Ekwere m gwa nye m ya n'aka. Ọ bụ na ịgụnye gị ya. Ebe a lo iji ogoro latọ ọ dịghị. Ọ dịghị. Ngwa ka mbịa. Isu na nwa gị nwoke ka ga-etinye. Ọ dị mma. Emeka ga-azụkwara gịnị? Ọ lerigwe ihe ma ọ ga ụlọ akwụkwọ wele kwenye ike wike ba ya la ga-azụga ihe kredit na-azụga ihe n'ụgwọlọgwọ ya gara chalụ ọ ga-egwa m ha ọ zụrụ ọrụ akwụkwọ ụgwọ ọ ga-egwa m ya gara chalụ nga Emeka ọkwa gị agwụshi ị na-agba ala na-agba ushi na-agba iyi na-agbakwa ụmụ nna gị ọ kwefụrụ gị ọkwa gị ga-agakwa mpa m na kredit nwere bụ ụgwọ ka nji n'ụlọ akwụkwọ na m dara ada gụwa nwere F9 pasịrị pas mana ị dara daruo ala chere ka m kwuo ya ka nje kwuo na ị pasịrị ya wụnụ obi gị niile obi gị egbu ka mụ nwa nwere F dara ada ji ọmụmanụ ka m gụwa pasị na wee gaba dị ka m kwuo eziokwu ọma ọkụrụ gị ọnwa ka mụ agbọsị gbawetere ụmụrụ adị mụrụ gị akọ adachi ya gị ya agbụshi ọkwa mụ na gị n'obodo agbụshi mma nọ n'obodo a kwa n'obodo a mụ na gị nọ fụ mgba gị a ga-enye gị ala ka m fụ ka nke nye gị ala nwanne ka m fụ agbụshi cheka m nwere ọ maka na hapụsị ka nke a ga-esi wee rụọ ọ mala eji bịa hapụzie hapụsị je ka ije kwụgoro ụgwọ iji ị na-eko ị nwere kredit ka nwa dara ada wee nwazie mụ na gị ya fụ n'obodo a mmesi gị ihe n'obodo a agbụsị ọkwa mụ na gị mmegi ihe ga-eme gị ọkwa mụnwa ka imere papa m nwere ụtarị na-achụgharị m n'obodo a ị ga-ata afọ ya cheka nwego ya kwele pụọ na ije ise ka ije kọrọ mpa m kọwara ka o si eme ọma nwatara gị mpa m wee okwu ọ mapa m eji bịa n'aka jawụ agbụsị ọjọọ ihe ọbụla ị fụrụ ịgba gbakwa ụgwọ ama nna gị emenenu emenani abụsị ọgbanne na nwa emenenu emenani abụsị ọgbanne na nwa ebe ọ batara ife na-eme abụsị ọgbanne na nwa ebe ọ kpọnyere ife na-eme abụsị ọgbanne na nwa akwụrụ afụgo ụta nka trọbụl abụsị nkata nsogbu ma nwa m kwenye na ndị Igbo kwuru si onye rụọ ya rie onye rụọ ya rie nwa m ịrọ ị ga-eri maka echegodogo ma ọgwụdo nwa ga-adetere m kredit a ugbu ebe ka m ga-agachọta ego m ga-eji were kwụ ụgwọ ya ka m ji nọ n'ime ụlọ wee chere si ya mba m enye gị ego ka ịsụọ n'ọnụ chachao ka ịsụọ ego n'ọnụ gị maka na amarọ m ihe ọ gara arụ oke ala niile a idetere m n'aka ugbu a ọnwụ na o siri ike m nwere ofu plọt ọgbanye ọgwụ ya bụ ihe ị ga-emewe iwere ego bịa n'ahịa be anyị atụkwana ụjọ n'ụdị ala m ire ego sụba anyị n'ọnụ nna m gara aka ebe m na-agụ m ga-esi na ị ga-agụta nke m na ya ka ọ dị n'aka ga-aba cheche nna m asị gị
ọkụfụ anaghị na nwetara gị aka m ga-eti egwu ya aka m ga-eti ọgụ mụbụrụ m ọghọghị Gaba ihe na nwetara aka nwere ugbu a farmland nke ọzọ port of land ya bi ime na efu ọbụji efu ịmapụzi aka gị dị nkọ nwa m gaba ịma onye nna ya na-edu ihe onye kwụ n'azụ fụ na-eji ụkwụ were aka ụkwụ na okpum ya ka je tisara mụ maka iwe na-enwe m ihe anyị gbaa n'isi ịchọzi ịgba ya n'isi gị niile maka itoruru ya ịkwa ka ọ na-aga nwa m akwụkwọ akwụkwọ ọ dị nwa m na ọ dị ka ojikwa okwu edekwa awụsị nwa m na-aga nga dịghị n'ahụ ibe ọ bụghị nke nne na nwa ya ha agaghị agbakwa ọsọ abịa gidigidi ndị ụgwọ ga-akwụcha ụgwọ n'ụwa mgbe ha maka aghọtara nne m ọ dị maka ka o si adị maka na ịmara ka o si adị nwanne ekwu otu ihe m na ilele m anya ihe m dere n'ụlọ akwụkwọ ka onye nkụzi anyị ji wee kwe m nkwa ka a na-emepe akwụkwọ ọ ga-ewere pichọ m tinye ụlọ akwụkwọ ya see m na billboard mmasị ma kpa mkpụrụ otu a n'ụlọ akwụkwọ ya imepe ga etebata efu m ozugbo maka gịnị eji akwụkwọ dee eji m akwụkwọ dee ihe na-akpọ kredit na amasị m igbo m kredit English m kredit ihe dị ndị na skuul m kredit onye ụlọ akwụkwọ wee kwe m nkwa sị na ọ ga-ebuni m ya ọ bịa n'ụlọ akwụkwọ gbaa pichọ m kpa as the highest legend ịghọtara kọwara ya eche m na asị na Emeka bie nwere kredit asị na ọ bụrụkwa Emeka agbụsị ifuru ebe a ya dere kredit obodo anyị niile sọsọ enwe kredit Emeka itibere ebe ọ na-akụzi ihe na skuul agbụsị ifo kịta na-atazi dị mọni n'elu korota nwanne ọ pasa ọ bụ mega agbụsị nwere ife niile agbụsị na-echenji gold wardrobe into Versace the money pasa echere ka nsị pichọ ya maka ihe nderede ka nna m ji wee nye m ego si na m buru ego jee liwe sisa na small sego ya n'ime ee ka chere ka nwere ọsọ ndị cha nke ọgwụ alawo bịa buru ọzọ ya bụ ihe nderede na akwụkwọ Emeka ekwere ihe Emeka ma Emeka wee shigbo onye ọ bịa biso ka chere na ọ bụ ka fụ ego nke a ka bụ small ọ bụ efe agbụsị ga-echenji efe ọkịrịka ga-atụ Versace agbụsị ka ọ bụrụ ihe agbụsị agwa na ihe echenji efe ya ihe dị ebe wardrobe eto Versace ka anyị jewe osi ka o siri ọ dị otu a mgbe ọ basịrị n'ụlọ kekọrọ ya dị ndị ọdịnala onye taa dị mọni na ugwu nke ga-akwakpọ ịta nke akpọrọ eji m ya Agbụsị kedu ndị na-etiri m aka n'oroma kedu na-esi n'ezigbo na-abịa awụrụ ka ebe ị na-anọ mgbe a na-aga awụrụ nwekwa ndị nna afọ kama ma mgbe ụfọdụ na-eme mpụta ụdị nji awụsasị ya na ntụtụwa ya aghọgonu m omere ọha n'orenji maka ịkpọ m ụtọ amamihe ka m chọrọ ka m gosi gị mgbe mara ndị Igbo na-ekwu okwu wee sị onye na-ama ha dozi mmụọ mara ndị ọzọ nara ya mma dozie ọ bụ mụnwa ga-anọ otu osisi nnụrụ ụda ya tigbuo m ma ọ nọrọ otu asị na mmiri na-eji eji ọma mba na arụ ka ọrụ ya ihe m chọrọ ime ugbu a ịhụrụ otu ugbu a echenjiri na-agbata FFF na skuul na-agbata FF na skuul ọ gbatawa n'ebe niile eji ugbu a ndị iro ọchụ ebe a ga-esi megide m ya achọrọ m ka m gbabichie n'oge tupu ya na-eme m wee chebe echecha ya wee sị m na ị ga-aga obodo mepere emepe ị ga-agakwu nwanne m nwoke ka gị na ya zụọ ahịa ka nke ị mefọrọ na skuul ka ị metọpụ ya n'ahịa nna m mpachiche ịma abịa na efan ihe agụrụ agụ ihe ngụrụ nnọọ enwe nna m ekwesịghị ịghọta mana mpa obi ụzọ ụtọ ya na m ga-aga obodo oyibo obodo mepere emepe ọ azụghị iwe ome ka nna ya otu eke mgbe nje ịma ama m ihe nnukwu ihe m kwuru ugbu ma na m nwere ike ikwu mpa ihe mpachiche ya ejikwa ugbu a ga-ejikwa iwere oroma nke afọ afọ nwere ike ịchọba ịga aghọtacha ya iburu ya oge ebe ọ nọrọ aba tupu ndị iro abịa ebe a racha ka ihe m na-agwa gị wee gakwa ebe a efu ga were otu anyị si ede ya n'akwụkwọ tinye ya n'ahịa efu a dị m bụ na ọ ji mbute otu a si butere gị farmland n'obodo a rụzie n'ala nke butekwa oge kedu mgbe ha ga-enye m ala ha
papa ọ bụrụ na ala adịgo ọ dịgo ihe ofoze nwere ya na-akpọ sọt ya ka asọtụ ya asọtụchazi ya ọrụzie nke gị ọ dịgo adịghị na ịkwadotezi eji ebe igoribezi na ozugbo nje ya kwuru sọt amagwe m na ọ ga-ewu isi enwere gaa ka ime ejikwa ndị mmadụ ame na amụra n'ahụ akara ka ọma amaka nwa m nwoke ya tatara nnọọ ff ihe niile Baby Nayoka, I want to know what's up. If you could make a begin, in Miami, Chris, in Miami, Conaza. Baby Mo, Nayoka, baby Mo, African Bolingo. Well, away on that time when you oh, in my head, okay. Oh, I won't get you good night. Electric fire, they go, Hunanguna, no, take care. Hunanguna, check, Arabic, Kite, Hunanguna, fire, baby, Abina Yoka, as hi, come with you. If we come here now, over here, I don't know. You're not going to go and watch the other go Ariba, so happy about me. No, I got to make whoever, but I'm go off my foot. In a toilet kitchen in him. He said, if the case, I'm a minute. If they will come over. I'm a muff. I had him, I was. Yeah, I was in Wagia. Wage Monaco, young Rufaka Jagger, Inja hair or the Buher, Jack and Jaya got the Buher. She like him. Cow Mazembula. I bet I get to be the Emenenu, Emenani, Abosi, Obanenama, Emenenu, Emenani, Abosi, Obanenama, Ebo Batali Feneme, Abosi, Obanenama, Ebo Bonyali Feneme, Abosi, Obanenama, Akuna Fugo Tanka Trouble. Abosi nkata nsogbu abosi ya banne na nwa o abosi ya banne na nwa o every day by day na trouble o abosi ya banne na nwa o every day by day na trouble kebe mbo ikana amam chere ya bụ na ka abosi ko di mba di ya no n'okwu ya no we na-aga okwu ike oburu eziokwu ka e ga-emekwa ọma mmen ịma na abụ m agụ nwanyị oya jeje na no kwara o una pwagara o ko si gbasatara gị ompa gị wo zaman jesi eje no kwara o mo le ni jiri eje wazo no kwe magda wafufo o kika na bi kra hundara ka na geba ina kwe magda ma ko hapu go ndi aka ga we ba asu ko na nwanne nwoke mana ndị Igbo si na ya na-esi ahụ mara ọtọọsị nwanne m anụrụ na nwa gị nwoke na ị chọrọ ịkpọfu ya na obodo ndị mepere emepe isi ebe ọ kwara na ọma akwụkwọ nwee efe o kwesịkwara na ya gụrụkwa gawa n'ihu ọrụ mahadum ya banye ọ ka gị moto a ya bụ n'ụzọ ka ị na-akụzi elu anyị na-ezi m ụzọ m ga-esi were gaa maka ọngwụnwa mụọrọ m nwa ka ngwa ga-asị na ihe niile lachaa ka o si so onye ada ala
nwa m nwoke ugbu ọ kpọtụkwa n'ebe niile na ụmụ akwụkwọ ọ ka nlebe ya anya ka unu mefuo ya nsị onye nche m ikwuru bịa ebe a ka anyị tụọ ala otu iti nwa gị otu a ga-esi mma ma ga-akụ gị ya ụbụrụ aha ka akwụkwọ banyere ya bịa na-akọrọ m na m ga-edere nwa m dịga nke a akụkọ nke a si ebe mana ihe mara bụ na eziokwu ga-emechapụta ihe ọwụ onye iro mere ha maka na ama m na nwa mara akwụkwọ nke ọma enwe onye ji ụgwọ onye iro mere ha ikwuru okwu a ka mmadụ ka ikwuru ka anụmanụ Rema ngwe ekwu n'ọnụ echekichagwo ngwuri isi ncheki anụ ikwuru okwu ka ya nchi gị ogwugoro okwu dịka enwe na be m gwa nwa ụmụ eke laba wela anọkwa m n'egbe gbere ugobere kesị ibi ebele kụkwakwa ya ọchọ ọkụkọ nwada nwa ọkụkọ nwe ọsọ okeke nwa ụmụ eke laba nwanne m nwoke nye m mmanya nye m ya ọkwa mmanya kwa nke m kwa mmụọ jiri ego m gụ nye gị ebura ego m mmanya chi ụzọ Ada na-eluigwe anụ ada m chai ewu nne ya na alụgara ebe bụrụ hei asị gị nọrọ na nna m pụrụ apụ nọrọ ọbụrụ agba gị ada m na m na-ego dị ọ na m kọ nna m nwa wụ agbụsịwụ nna m ọ karịsịrị ọbe nna nke ọbe nna m ka nna ada akụ m ị na-eme ihe ọ na-eme m na-alụ nnọọ enweta otu a Ibolem. Ada mana maka. Ada. Uwe chere gwa. Na acho ngwa gị nya chere wo kita. Iwe wo gị. Ngwa gị ama na ọkụ osi wee ndị. Na ọkụ adịrị gị ma dịrị m mma. Gata. Ya, genti. Imoto ansi wee bụrụ ma jụ akwọ m ma pere na m wee sị na m ga-eje obodo mepe. Ka anyị bufutezi ovu ma ya ka anyị ebute ego bute ike bata. Ka mbe nekọta ka anyị. Ada kesi nke ibi dodo. Kesi nke na akpụkụ ka ọkọ na nwa oke. Chiri rapụta obodo mepere ka ifebasị ụmụ nwaanyị ọkụ ya. Mụ nke arafuga ụmụ nwaanyị kebe ụmụ nwaanyị gịnị ka ha bụ? Nnọkọta arafuga ihe a lelebi olo. Lapịa gị ara na agbọ. Ana m arafuga. Ọ mụ na gị na-abụ. Emezina ihe na-eme na ahụ. Ebezina akwa. Mụkọ ihe na-eme okwesị eme m. Nchekebe ikwu nke m. Ọ bụ eke m. Watono dema pebezina machiano chachi ada ana afsi ewu yin Nigeria fugi ogwe funga na bata na nwa onwe to mana na afam no katara fu ngbangu buri da we de ka Nigeria ada women kai ba ni kan je gwa gị na mama rafu ni ya so badro ebe nna gị si gị ga so badro Mara han bam se gan gra batu no kwana to na def rafu sia ni te bia kai gara hai ada wo bia hey bo gawa Waka kabuo gebe no Echemisi na abusufu gị na ya. Anyị na-eji anya ga-afụ na ajụkwa m. Alụkpọkwa na manya. Mana abusufu ada akụ na ya karịa gị. Asị. Ka egwa gị na-ekwu na. Ọ na-ajụkwa m onye gwa m. Ọkwa esi m n'iribe abusu wee pụta kịta. Anafọ m ya na ada akụ. Abusu nke m na ada akụ. Nke m. Ka ya na-emezi? Ka efe gị na abusu na-eme ma ijebe abusu. Agwụ m nwa na-akpọ ada akụ na machọ ife ya na abusu mmegbu ọnụ nwa ahụ mmegbu nwa n'aka. Abusu ezina na sabụrụ m ada akụ. Ị chọrọ ịma m ihe na-agwa ikite eziokwu bịa ka ijebe abusu. Ị na-eji ebe ọ bụ na ị banyere ife na-eme di ya nke ọ bụ na ị kpọnyere ebe n'ebe egbue nwanne rekenenụ ka iji ka ọ barụ gị abụsịghị rekenenụ ka iji ka ọ barụ gị ijira afụta m ịmala na m na ebe a ka ọ ma m n'ihe ji iru gị dị otu abịa na obi adịghị m ele ihe ọ onye jikpọta m ebe a ike kwonye ya naka na afọ gị nụ n'anya imekwa na nwanne m nwoke mere ọfụma ị ga-agba nna m na Emeka nwanne m nwoke emeghị ọfụma n'exam ka ihe ọ
Naya, mere. Ememe ka mpa gị chụwa nwanne gị ma ọ mee onye ọbụla. Ememe ka m were napụta onwe m n'aka nna m. Ka were ghọlie mpa m tụgharịa ya isi gwa na mpa asị. Otu a mere na ana m afụ. Ị ma ihe nwanne nwoke na-ahụ n'aka nna m? Afụ nke nwa obere ọ ya dị mma. Mma amaka na-ezu eme ya ọ dịrị jụ. Sọsọ ihe nchọ ka imere ma ọ bụ ka obere gị mma. Ịma na ịma ka esi egwurikọta. Ihe ọ bụla ị na-eme mekwa ya ọsịsọ. Mekwa ya ọsịsọ. Achọ ka ị mụrụ m amụ. Ọtụtụ mgbe ka anyị banyere ka m gwa gị ka o si adị. Ịgba ka o si adị na. Ida afuzi franya ba. Anya peki funu ga funu. Kedu ife ọhụ? Nna afụ gị nke iji wee bụrụ ọhụ aja utu. Bịa, n'ime ya. Ihe nju ekwu. Ya, kwụsị gị ebe abụrụ ka m na gị bịa gbọtọsịba ọnụ. Ihe m chọrọ ịgwa gị kịta kwefuru agbụsị. Ị mara ka ị esi wee chagharị ya pụkwa ya. Ịcha n'ụzọ m ka ọ mụ anwụ ya. Agbụsị obi m. Ngwane ka ngwa gị mbosi ọbụla mma anwa gakata n'ụzọ wee agbị ma efozie se bosi ahụ nselie gị nselie n'ihe ọnụ iji bụrụ onye ada akwụkwọ ada ihe ọbụla ị kpọrọ onwe gị n'ime anya bosi ya mma afụ gị na ya ihe mmemme gị ntị n'ụrụ ya ama nkwụ ya n'ọnụ. Ochonga noko nenu wao emecha kaniga vivi melo mwegi Ochonga noko nenu wao emecha kaniga vivi melo mwegi Ada kenyo kenye mere gị efiri nji n'aka ya ka a na-akpọ obejiri ikwuo nwere chachapụ gị ntị ka ihe kpatakwa na iji bịa ebe a bịa nara mma m ji arụ gị ọrụ. Gịnị gbasara gị na agbụsị? Ọ maka abịsị ka iji bịa ebe a bịa nkọm okwu kọwa ịbasụ m ọkụ ke nke ọ ị na-agwa m okwu mmeti mma wee gbutu a ga-egbuta mmeti ya gbulie ga-egbutu ngwane ka ngwa gị mpochi ọbụla mma agakata n'ụzọ wee fụ gị na agbụsị ma ọ bụ nnu na gị na agbụsị nọ ọsọ ahụ ị ga-ebe m makwara ị ga na-ebe gee ntị m agwa m enweghị ejikọ mụ na agbụsị ma ọ gị nwa otu m si nụrụ ebe arụ ọrụ m ị bịa nara m mma ọ gbasahụ m mmekwa otu iji nara m mma nyekwa m ị ka na-ekwu okwu mmeti mma agbudie gị egbudi mmeti ya gbudie gị ka na-echi gị nna biko bịa ka anyị tọpọnụ ya mma ya
tọgbọrọ ya mma ị ga-ejizi mma ewe na tọgbọrọ ya mma tọgbọ ya bido ka tọgbọ hai abesi ele nnọọ ụdị obodo mmadụ ga-asị ụlọ n'ime ya ebe ọ na mmadụ kwuru ego nsham ya chi ndị winch iwetakwa ọkụ owuru okwu papa ka m gweziokwu mgbe m na-akwụsị agbachara m agbụsị ọ na-agba agbụsị ifu ihe mee m na nrọ abachara m ọkụ nwụọ were pụta ịnwa mụ Emeka vuru m n'isi na-eje tụba n'ime ọkụ mpa ịmara ụlọ ọbụla ọgụ nwa bịara zọọ m ndụ mpa bachara m akara m ewe n'ọkụ mụta ọ tụbachago m n'ọkụ na ngwa wee bịara zọọ m ka ịhụna ya a ga-akọrọzi gị akọ kwa ịhụna ya ka ọ na-eme agwa m gị na Okeke na ndị be eme ihe ha na-atụ na be ma kamgbe anyị gbapụrụ nwa ha na skuul ịgbara FF obi adịghị ha mma nna na-achụ nne na-achụ nsogbu adịghị ụmụọtara ya atị mba ọtị ya mara abacha anọ m n'ọkụ ọkụ na-abasị m anya abachago m aba n'ọgwụ wee bịara zọọ m ndụ ọ ka iwe mana nna gị bụ odogwu iwe mana nna gị bụ odogwu adị m n'Igbo dịrị n'oyibo ị mana ọnwụ na ịbara ọkụ a ha jidegoro mana anya ị na-ebizikwa ndụ ka pọpọ akwa ịhụrụ pọpọ ị na ị na-akpazi ofu agba gịnị ka ị na-eme oke ibiri nwaanyị ji webula gị elu na-eti gị n'ọkụ hapụwa ọrụ ma nsogbu adịghị ya dịba ha gbara chere m na ha ga-eme ihe ha bịara m na-eche ga wetara m ihe ahụ kwa nwaanyị ahụ kwado obodozikwere m ọkụ idi ya o wetara mana atara m ofu hapụghị ofu ị tara gịnị Chineke kpọọ gị ọkụ ka m mago ma nke ọkafụrụ anwetakọ ọkwa m ụdị nwa m mụrụ ihe a na-ebi ndụ ka ụzọ e wetara ọgwụ akpa ibe igwere ofu nga Adakụ nne m alawụrọkwa m ụra ahụ alawụrụ m ụra n'abalị ife abụsị ikwu maka ewe na-arụgharị ụmụ nwaanyị ọgụ na-erụsigharị ya ọgụ abụsị abụrụkwanụ mmadụ ọ kwụsị fom onye nke ọbanye n'onye nke kwụsị fom onye nke ọbanye n'onye nke ịma na ibu ezigbo ọyị nne biko chifuo maka agbụsị na ihe ọ na-eme agbụsị abụrụ mmadụ nne ọkwa ịma na ịbụ ụchụ keke bụkwa ụchụkwa ọkwa ịma na ụchụ ka ị bịara ịgba m n'ụtụtụ ihe na-akọwa bụ ka m rapụ ụmụ mpịampịa mmụọ anọ n'obodo a ka ha na-akpọ agbụsị afa onye ọbụla so eso ha ọkwa ya nne ikerigokwa n'ihe ị na-eme kiki ga-esi wee na-akpa agwa ka ebe ụmụazị agbụsị bụkwa nghọrị ka ọ na-aghọrị go amụkwa m ihe nji ekwu ịbụkwa ezigbo ọyị m biko ga-apụzi ebe ị na-adanye n'ọkụ apụghị ka ị na-aga n'ọkụ ji ya nwayọ otu bịa nawa ịbụ ezigbo ọyị m ga-agwa gị bịa nawa ka ị chọrọ ka m were aịzịza sapụ gị ebe agapụ m otu niile ibu ebe a n'isi ụtụtụ a otu mgbagbu mmesi obodo a bụ ọgbọgọ obodo mepere emepe ga ebe a ga and ebu n'obi ihe nji agado that place ahaziere m awee ya see ya ese makọ eso dị so mgbago de ihe nyere wuri 1 month mpịa ka mbiri ya bata obodo Mabụsị ma irukwa siti gbadokwa anya o. Ọmụnka ka paaki ya. Gbadokwa anya o. Ọpụta na enwere kosi. Ọ bụ eziokwu ka iko. Ọpụta na enwere kosi adị ọmụnwa ka na-akpọ agbe. So eme mgba ya mgba otele amụrụ akọ. So that otu ansi aga dị na ahajire m hapụrụ m okwu.
sọsọ ihe nchọkọ unu mee otu ọnụ n'obodo a gwa ilu ka igwe ilu ka m gwago ego wede iwe mmụọ gba ndịrị aka butere ike mbata ị ga-ebu ụzọ nọ kpọrọ n'ụmụnwa na ya gbagobe ebe ahụ na ya gbaa kpim ihe na-achị gwanụ ihe na-emechi ime ka ị mara bụ na enweghị ka m ga-esi egburu mmadụ na-abụ epụ mkpọ onye agbago nọ butekwa dị ike mbatakwa ntị ikwe aka ọ dịkwa mma ụnụ anwa kwara gara m da saịdị ụnụ agara ebe mma ụnụ ga ebe ọ ga-eme anyị gaa na mmegoro na ezigbo obi ahụ nke ọ na osi dị ụtọ nsị nọkwa ya osisi ụlọ akwụkwọ nata wee sị ka anyị jee nnukwu kpọ efere otere ovidobere ya ọ na-afọ ị na-ebu ihe a ha na-ebu ụmụazị anyị nọ nnọọ n'ime agha ọ na-ajụkwa ese ịmakwa ihe na-ekwu anya nọ m n'iro imenụ mgbe ị na-emejọ m anya nọ m n'iro tupu nwa m akpọ ihe anụgo m n'ime ebe elu naanị uru amana m ube ihe ama na ị ga na-atụ anya m ya ka m ji wee sị ka m wuchie ụka akara aka isi ka eji ekwu ọkwanụ ka agbụsị ọka isi eri gba mbọ ịmakwa nke na-awụ ebe niile ule a lere efu ihe niile o lere efu isi na agbụsị nwere ire nwere chima ekwukwara ife nọ nwanne m ụtọ nshi ịma na akpọrọ gị bịa kpọrọ nwanne ọ bụrụ ka azụ m bịa kpọrọ nwa m ọkwa nwa m na gị ihe m na-achọ ịgwa gị ọwụ eziokwu na abịa na nke edemede na ịmụ akwụkwọ ọma ya mana ọ na ihe niile ka ọ ga-amacha ọ nwata ka ọ bụ ọ bụrụ na ọ gakwa gị na-ejiziri ya olu otu ụlọ na-esi eme gị na-apapa ya ọ nwa gị ka ọ bụ azụ opụta ime ihe apụta ọnụ ọkwa ihe ọnwụ ya ụnụ laruo ihu ma mgbe leruo ya anya ka ọ dị ka ibe ya maka otu ahụ anyị na-akpọ ebe niile ihe ndị ga-egbapụ ya bụ ịma na otu ndị be anyị si eme eji ha chọrọ ihe ha na-arịa ya enwe m ọzọ anụghị m ife ifu dịka ikwu okwu ị na-anara gị a sị na ọ bụ na gịnị n'isi arụ ka esi amụ ụtọ nsị a mechara mụtazi onye na-akpọ agbụsị gboo otume ọmụrụ akọ akara adịghị iche imeju ndị iche nke ọzọ dịka ibe ya bụ dịka o si dị aga m adụ ya mana ị ga-eji ike tụkwa ya maka na ụmụaka kịta ya na-ebe ụmụ anya ụfọdụ nwere ife anyị ji bịa ọdịkwana ma nakwana eji anaghị agba aka afụ nwata eze n'agbanyeghị n'ebe nwanne m nwoke ugwu nkwanye nwaanyị ji mụta ibie ya ka m ji kpọọ nwa m nwoke sị ya jee chọọ ebe esi weta ofe ekpe m eri anụ anya elu mmanya ọkụ chiwe maka na nwanne nwoke bịara kpọrọ nwa gị asụkwa m si izu nke anyị na-agbara nwa gị owe izu dịka gị ị kara imere ka m mara onye a ga-ejide ụlọ ịla mmanya dịka gị ọ bụrụ na ị gwara m enweghị gị aga gbugbo onwe gị ọmụnwa bụrụ onye gara ọmụnwa bụ onye medoro nke ọjọọ akara m ilu lụpụtara gị ọrụgodo ọkarịta otu iwe ṅụọ gị ga dị ikpe ọ gwara gị mmanya ọkụ ka a nke a dị iche ndị eji nke anyị iche ife ọzọ dịka ibe ya bụ ịkpọ ya dịkwa ndụ m nsị na-eweru isi dịka ụmụaka ndị nke ọzọ ụmụaka ịzụ afịa ndị nke ọzọ si eweru isi ya so a na-ewekwa nru isi ọkachasị n'ebe nne ha ukwu nọ ọ ma nke ahụ nwefere nwa m nwoke oji nke a maka ọ pụta n'otu ebe ọ na-akwụ ebe a mmadụ niile gafere ebe a ma nwoke ma nwaanyị ọ ntụ ka ọ na-eme good morning
nwa m ejikwa ego dị mọ na-egwu egwu ọ ga-enyegodo ụlọ oju na afọ nsogbu adụrụ ife na-enyekwa n'anya bụ ka mfụ n'anya wee gweru maka na ya bụ nwatakịrị ya na-afọ enwe ọgụ na o were FFF ọ ya bụ ihe na-akpọtụ n'ebe niile m ga-esi ga-ekpọpụ maka na o were F nsogbu adụrụ nke a bụ nkata ya akpa mbọsị ọzọ nnata ka nkọwakarịrị ife F apụta amamihe chukwu ụmụaka n'ekwentị kpọna nwa gị mara nta agwa m ya ga-egota ire ebe ya na-etinye n'ekwentị ka agbụchi wee sị na n'odo eje na-egosi nke emetụrụ dị ya mmiri ọkwa ngwa fati ya mmiri na nwanne ya amara m ife fa na-eme nwanne ya ị gwara fa he awa ị ga-eji aka gị wee na-eche mgbe ị ga-emere gị isi n'ebe ka agụsi bụ Ijeọma mgbe ole ka ya ajụ m ihe gwanụ mara ma bụrụ ọzọ ọyị gị ọnụ m na Ijeọma abụsi jebere America eme gịnị America ekwukwu n'ihe ahụ ọzọ ị chọrọ ngwa gị ebe agụsi gị ọ kọrọ gị abụsi gawara Ọnịcha ahụ kwụsịkwa n'ihe ahụ ọzọ ahụrụ izi na onwe gị na abụsi gara Amerịka Ijeọma ọ gịnị kedu ebe isi nụ nka ọ bụrụ na Emeka gwara m na Ijeọma ọkwa mkpụọ gị overgrown baby ọ dịka ma na-akparị gị nke a bụzi mkparị ka ọ gị n'ezi Ijeọma Emeka mepere ọnụ ya gwa gị na agbụsị jebere Ọnịcha iwe kwere ebe ị ma na agbụsị na Emeka adịrọ na mma ama m ka ị ga-amakwa ihe n'ito nne m eme njikwete ị chọrọ ịma nke bụ eziokwu gakwuru Emeka Ijeọma ozugbo achọghị m ịnụ maka ihe ọzọ achọghị m ịnụ maka ihe ọzọ ozugbo were asị emechaa ị ga-ama nke bụ eziokwu ama na emere tata anyị zụkọrọ obere afịa mana ebe a kacha zụọ afịa mana aka obodo sido kịta onye bịa ọ na-ekwu okwu ego mana ndị anyị na-ada ebinye afịa nwoke ahụ o zuru nnukwu afịa so onye ka anyị sọpụrụ afịa kredit nne m ọfụma ife njiri kpọrọ m maka onye m na-eso nata kịta onye nna na ife abụ nwa nwanne m nwoke ọ dị ka nwa m unu mmadụ efu nwere ike imere chi ma nwa m kpanụ mbọ ka unu nọrọ ọfụma ekene ọgụ bụ isi odibo m ọ ga-anụghị n'aka ekwuwere ikwu nọ n'aka gị ọ gịwa ka ọ bịara bụ zụta ya ọfụma ka m si wee zụ gị obi adị m mma afọ ya bụ agbụsị okwu ya ọfụma agbụsị afọ agbụsị gboo otere amụrụ akọ unu tụghene ya agbụsị ozugbo ya amazi ma otu ule ma ọ mụrụ akọ ma ọ mụrụ akọ ka gbasara ya ka esi unu kpọọ ya nna ya akakwara mma ka ama na-akpọje nke nwoke na-akpụ isi ama na-akpụkanata ife dịka ọkwa isi enyi na-anya bụ isi ndị eji amụ ụmụaka na-eme isi ike na n'ime obodo nwere ife ọzọ ma chọọ ọ gụwa ha na-ego chọwa kọstọm wee dị n'ime ọgbanwe ọ ga-agbanwe ndị anyị na mbukwuchire ọ kwefuru isi anyị na afọ ya ịma nghọta chaa ka ọ eziokwu ọ bụla ịma ka o si adị ịmara ka o si adị ị ga-amụ ihe isi ya ji ife ibi n'isi onye anụwa m na-agwa mgbe ahụ ọ bịa madam good evening ma good evening unu batago unu mekọrọ ọfụma taa nna anyị ka ekwanụ maka Chima tutu unu batara buru moto fụọ ifugo ka o si ga ọkọ mere n'ihu ozugbo anyị batara na ngwuru a ọkwọ kpara na megịnị che moto iru ebe o chere azụ ebe ka ị na-aga n'ụmụ akwụkwọ fa na o nwere ife a ji weta na arụ na akwụkwọ a ga-eje natafa ọ ga-esi na ya megịnị wee dee nke ya na fa ga-eje fa ji ene une nwere nke mma
ama m na ọ dị efu efu o jesi ọ ya abata ọ dị bụ mgbe eje nna nsị ka njọ mbụ na o nwere otu ọ dị udo dị hapụ na ọ ga-abata ma gị jee kwadoro m ife na ma ife na-ekwu bụ na ị ga-agba mbọ na ọha gị bịara bụ ya ọha ma ga-enye na ite ife a bụ ife nna nna anyị harị mgbe gboo wee ka nka ukwu amasịrị emere anya ahụ ukwu okwu ọ bụla ihu n'obodo gị were anya chado na ya wepụkwa anya n'ukwu a wepụ anya n'ukwu a mụa Udeze wepụ anya n'ukwu a ukwu ifuru ebe a na mụ erichago ukwu a tinye jara ukwu a jadị m ahụ mma cheka mpịaziere ukosi agbụsa saịn gị ukwu a bụ ukwu agbụsị debere ọ ga-ejiri onwe ya ọrụ ma ọ bata ihe na-agwụ ike eji ezu ike wepụ anya gị n'ukwu a ihe mere na ka anyị leba anya ifuru ukwu a ọ bụrụ ma nri bụ ukwu a otibo agbụsị ngwerekọ ife m fa ihe na ọ bụ beti ifuru ukwu a na mụ bụ Udeze richago ukwu a ka m gwazie nke bụ eziokwu agbụsị enyego m ukwu a n'aka mụnwa is in charge of this ukwu wepụ anya n'ukwu a ị kara ịgbanụ m na ọ na-agụgụ sinsi anọ m n'ukwu agwara nje wepụ anya n'ukwu a mụnwa dị charge of ukwu a kịta tupu agbụsị alọta kedu onye bụ agbụsị ị na-ekwu okwu ya agbụsị nke mma agbụsị just mechara afọ ị na-adịbeghị shọ ma ọ kara abata ifuru ukwu a na mụ erichago ukwu a mụ Udeze eriela ukwu a sef ihe na-akpọ akpọ ara ya awa akpọrọ ihe awa akpọ obi ihe awa akpọ obi agbachakwala gị ma ọ bụrụ m ukwu a fichasị anya gị wepụ anya n'ukwu a ohikwu mgbalebe n'anya nụ ifuru ukwu a na mụnwa erichago ukwu a nọdịlebe ka m gwa gị Abusi. Oto ngwa kesa kembo oto kesa lo. Ana kwado na fiepo. Osawawa biko. Megiri. Osawawa. Buda ye bu ya afia. Ye ha pleta ko to ga ye bu etu nyi di wo bu le je ba afia. Mama sana ya Isaya waru. Isa mo Isaya obala waru. Kama sana ya Isaya ifunika drongo karusem. Hey! Abusi. Kesi ki isi uta na gwen toro ga toku. Oni nwere zi nsọpụrụ n'ụna na gbadogide ebe a so ya bụ a na-ekwu ngwa na ugwu a na-ekwukwu Abusi aka m aka osi adị mụa mechie ọnụ Abusi ibo ina gwa ibo sike tro ga diva ki me pelo ọnụ Abusi ka ngwa ibo na wosiko vive o fe na so anya akụ ngo jaja akụpụ ngwa ọbụ anya kịta efe ya biko pụtara ebe ahụ biko a na-egwu okwu na-ekwu ngwa ịkụ m ihe nna nwụrụ m n'afọ aka akụrụ m ihe ọrụ ya bụrụ ngwa ọ pụta na akpa nsọpụrụ gị agbawala asịgo ngide awụsọwa ọwa dị mama sị na moto eburu je sa ibe zi ọga gbadata ebe a nsogbu ya adịrị gị ọga afụrụ ọ ga-abịawago ekele unu echebe anya ọga wee ruo kịta ọgwụ moto enyere mgbara agbụsị ka ọsa kemgbe moto ka agbụsị asara moto anyị kwadochara ka anyị pụ afịa na-eso onye iju na moto anyị bụ moto etu onye iju ya wee pụọ afịa ya agba nwanụ m na-ejufere kpatara ejebe ha afịa wee ruo kịta agbụsị ọga ife o kwuru ọ bụ eziokwu ọ bịakwutere nsị m sa moto ndị ahụ adịghị mma nsị ya satụ moto so ọ nọbịa na-eme na-agbakasị ọnụ na gịnị mere at least otu ha si gị asa anya asa anụ bịa ịnụ ife ị na-ekwu isi ọ gaghị sagịrị gị nwa bụ nwa ifugo agbụsị
Oga na o nwere karu semem so si yama sato. Iwe se ya sa moto onukwu. Aje sa ya mebi nkwa afia. Ogo to bi ife niile. Dekene. Bo su obuna ị ga-ezi nwụcha mmeri fe bodo kere kwa ozi o wee si n'ọma mmie. Lanti sọtọ bi isi na maka mbọ sọsọ m ga-ewetukwa gị n'ụdị a. Anya mmeji aka m na-abụ wee mmanye wee makpọ ya. Achọ m ịnụ na nọ n'ụlọ ọkọ ife na akụkịta. Ife na-ekwu Ogo figa na sọrọ. je kwado ife na agwa ma akwụkwọ je na-abịa. Efuru nwa. God is abusi. Okwu go ejili ata nkịta. Abusi. Maka Bịa ebe a na-akwụkwọ ita. oge na nwa na-egwa ya oge fa abịa. Lekezi ke na bagina banaga Eyo, ka e emerụ gị. Ima mo ndo kan na chiso. Ị na-asọ m ndụ igbutu. So ba gafu no bogina che menye ge ego modika. Oh, you know. O me ego menye ge ego. E kam bido na ga we bido. Akara no bugo. Nga neji. Ngo wonfa. Wonfa. Ke peka no mo kan na babo sibu otele. Otele amụrụ akọ. Akara me ego karịa nke iyeri eri. Nwa na jide kwuru. Oh, no, that's not good. Chukwu gozie gị. Ọ gozie gị nwere. Ọ mụ agbo support. Ma like when I can wait no maka. Go give me na mgbede ka m kpọọ gị. Ka m na gị kala ka mata kwuo m ọfụma. Gata. Picture na be. Ọkwa MTN. Ihe ga-eji wese fọ. That's my game. Mmanụ. Ọ dị. Hey, nwa gị nwa. Mana ka afa ngaji wee save afa nwa na ka ndị ya nwee dị ụtọ otu o si acha pọlịpọlị ọ dị ụtọ na mgbede ka ma agba nke ati ịba ego ma agbaghị nwere aka mgbagha ghọta ije ọwụ na nso ndị abanye moto apụba nwere ka anụ mgbagburu gịta ma mgbata ya na chukwu ịma ihe ga-eme na wee mere nke a daalụsọ. Abusi biko ewekwa na n'iwe. Okwa na madam mụ nọkwa na shop eri mgbe na-eche ka ọ pụọ. Ibu agwadi m na ụmụ America na-eje enyoku. Asịkwa na m si ahụ kene bi na-eche ka ebe ka m. Biko ewe na n'iwe. Onye a 3000 mana eji emecha m eweta ọzọ. Get up go. Kiss nyam nyam nyam. Bye. Bye. Hey, then I got me to queen can you bruise a blessing. Can guide me jai hotel. God this you I was it.
ga ma ke sa chana kwado ane no no ga ya to ni we bara ki Shiki bulam ke ka jo no me miao Okay, ma'am. Ino na komia. Mani kwete de. Kwete kuna. Kwete. We ndo yebo na damage. Damage na leva. Ante ke ole kume. Ale ku. Okale music ko ko. Okale ka ka ba ni. Ode mara ke. Hey, buba. Ajame mo bogeba ni se ganyo mame te ganyo mame otela kebel mo te gam kamda kebe kene na kwa kene nwe boga wodi ka wo jiwote ko yezilie oga zilie keze boga wana amle travel agunu me travel iwera po shop abuna wonye ba eba bata eba na bia weli de yama mebe no ana mebe ana afu shop anya ina eba na afu shop anya Abisi, maduka ya nia. Hey, aku kwa nia nduku. Ngonya. Agwala ya anu kana musobo na njeta jeta ma kanje nyoma mane utu ba kampale. Ino so me na jumma utegemda. Maduka ya nia hapo chagongi. Oh ya nia. Ubibe ya magunu ya. Nne, ịmakwadisi mmege ha. Ọka isi nnọọ na-ama. Ịmakwana eme ndị n'isi a. Ka njiri ya wee nwudo new cat m nwetara ọfụ. New cat kwa? Ka ekwunyo. Obele nwa na-akpa ike a na-akpọ agbụsị gbara ihe odo n'isi. Nne, esiri agbụsị? Ehe nọ, agbụsị. Obere nwa ahụ ọ na-akpa ike dị egwu. Hey! Ọ na-awụ m ego n'ahụ ka mmiri. Mbose. Keko. Kia. Ika. Wala we di ba you go. KW can we really like it. Let you in the area. Yeah, but like 18. 1,800. Yeah, how get a how no. Here 1,000. Yeah. Come on, you 1,500. Yeah, the reki above now 1,000. In the reka we. Madam, be me 1,000. All the year 1,500. In my reki 1,000. Sig di here 1,500 naira have go on. So, ngaba. Ngaba. Yeah, do ever so. Ngaba. Ngaba. Odiba manja afia. Ada mana ya? Ina ha wono kula kula me bonu go no wala mu wono asi. So ba da gona game na bi kwenti 1,000 kan Is it not so good? Look at that chop on me. So, Nyabu, ntacha fusu tego madam mu, nyegi, ijije na achụ nwanyị agbụsị. Munka.
agbụsị na-agbụ otere amụrụ akụ na chụnwa onye ka nyachi ya wara na-agbụ onye nwa ya chiko konye blessing blessing nka ntọntọ ha pụtaba ebe a eche ma mmadụ ka na-ekwekwu ya nnọkọta nrapụ ukwu gị a ukwu mazị mbụla jebe bịa agbụsị na ya ka ngwa gị taa bụrụkwa gị izizi n'ikpeazụ ga-enwetakwa gị na shọp anyị ọzọ ụbọchị m ga-enweta gị ọkwa mgbuo gị ife ụka ọ dị ị ga-ahụ ihe ga-eme gị ọkọ mụa lenụ gị onye ka na-emere ukwu fege apụ ihe apụ ebe a legwenụ gị enwere ihe nji ga-eme ka blessing ngwa abụọ na-eme nne na-eti ewo mana blessing bụ na-enye blessing ihe ọ na-eti ya emewe m ya o lenụ gị afọ ya ebe ọzọ akpụziri m agbụsị echi ịkpọ m afa kpọọ m ya agbe ịkpọ ya agbe ọ na-atọ m ụtọ ọ ekpe gị tibe agbe ibe m na-ekwu na ọ bụrụkwa na m afụrụ gị n'anya o mana anyị kpara na taa mụ na gị bi ebe a anyị mewe ihe dị ụta ọ ga na mara m mata ọ bụkwa itinye m na nsogbu chụrụ m nye ga-eme ka ha tinye m na nsogbu ọ ga nwere ike sizie ụta ahụ chụọ m n'ọrụ iko hafụsịa ka ọ gụzi okwu ọwụ na ịnwa ihe nji maka ya bịa ebe ịma na-ekwu ihe na-ekwu ọ gaghị na-ekwu okwu ihe ọkwa ya nwanne nna m ọ ga-abụ nwanne nna m bụ nwanne m nwoke ihe nji maka ya bịa bụrụ ka m bịa gbara abụọ ka m na ka m nekọtara ya ahịa ya anya nekọtakwara ezinụlọ ya hapụ gawa ya kwete m ọ na-arakwa ahụ maka ọ bụrụ na m bi ebe ọzọ gị nwebiri ebe a maọbụ na m bi ebe a gị nwebiri ebe ọzọ ọ karịkachakwa mma ụta ahụ ha nwere ike ha agaghị amata ihe anyị na-eme mana ụta isi nọkọta ebe anyị mewe ihe dị ụta ụjọ na-atọkwa m n'anya ịnwa na otu anyị si bikọ ọnụ ụtọ ya ibiri ebe ọzọ ga na-ete m aka kịta otu anyị si bikọ ọnụ ụwa ha yes ọ na-eweta aka n'ime abalị ikunye mapụta mmụọ ihe lie ka o so gị ihe m na-awa gị mana onye a na-akụ ka na asịrị ime na ọ ga-aga na bụrụ ya ga-akwa ọga na madam n'anya ka ngozi hapụ gị m onye onye ofe nkupu ihe abụ nwa bụ idibo ọga m ya edibo nwanne m nwoke o mee mete ọfụma kịta mụ ga-atụ nkụrụ ka a esiwe ebubu ebe a ikwuru eziokwu afụta ọga ịfụntachi ọga fụ nwunye so m abụgoro nwunye ya nwaanyị na onye fụchi ọga efu mmụọ maka gịnị nwanne m nwoke ka mbụ ọkwa nnukwu mmadụ ka ebe ka o si adị mana ka m jikwa gị ikwuru eziokwu na ịfụrụ m n'anya ọ ma ịfụna sị gị na afụrụ gị n'anya karịa ka m si fụ nwoke atụkwasịra m ịfụnanya atụkwasị ọ bụrụ sọsọ ịfụ gị afọ atụkwasịra m ya atụkwasị ikwukwara eziokwu na ị ga-elezi m anya ọfụma atụmana ezi elezichago gị anya wee n'ịnọdụ ka anyị kwuzi taa ka mba chọrọ m ịnọdụ chọrọ ịnọdụ taa kwụba na mana ihe na-ekwu asị m ka njụda ihe gị na-abịsị na-akọ ụga m na-agafe ihe mụ na-abịsị na-akọ o nwerekwa ihe ọzọ anyị na-akọ na ọ na-ajụ m ka ị ka nsi arụ ọrụ n'ụlọ mana ọ gasị eje so onye m na-akọwara ya na ilechara nna anya kpọ m ụmụazị ọta ka ya saf bụrụ ọga n'ụlọ a ọta ka ya rụbụrụ ọrụ n'ụlọ a ọiche na nne onye unu nọ na-ekwu ọiche na njọ tụrụ gafe ote a kezizi anyị na-ekwu na abụrụ ihe m gwara gị ihe agbịsị lechara m anya sị na ọ ga-achụ m n'ọrụ agbịsị kenye ahụ esi na vileji kpọpụta obodo sị na ọ ga-achụ m n'ọrụ agbịsị kwuru na ọ ga-achụ gị n'ọrụ so gị nwa nọkwara nke a mụ amarakwa m ihe na-akọ anụkwa m ihe dị ụta biko ihe a m gwara gị bụ ihe agbịsị jụrụ m kwana ihe m sara ya o nweghị ihe ọzọ nọ n'ime ya ozi na-enwe ihe ọzọ ị nọ na ọ gbasara gị dịkwa gbabụ m aja adịghịkwa ya gekwa ntị ka m gwa gị ọ ga-akakwa gị mma na ihe ọbụla gị agbịsị na-eme n'ihe hapụrụ ya bifo itinye onwe gị na nsogbu taif ilechara anya onye gị a ga-eme ihe n'unu a ọ bụrụ agbịsị kenya ahụ afụfụ niile ị tabara na unu a ị chọrọ iwest ala dat ka njikọdo gị ka ihe chere mụ na agbịsị na-eme n'ụlọ
isi m nechara onye niile ọ bụrụ agbịsị ka mụ na ya ga-eme ihe ka ihe mụ na agbịsị na-eme na agbịsị jụga m ajụjụ ma asa ya ajụjụ ọbụla kedu ihe ị na-akọ biko achọọ m dịka ajụjụ a ọzọ ajụkwala m ajụjụ ọzọ ọkwa agwakọta ntị anụ mgbe a ga-egbe na n'isi ebe na-enweghị ihe gịla agbịsị na-eme oke na a ga-enwecha nwe ihe gịla a na-eme na ekwugo m nna anyị maka Chineke nna agụ adọwa nwa gị agba ha bụ sọ bụkwa ọgwụ kedu ihe ga-eme kịta na nnowu na-asa m bad ebe were ego nke retere erete wepụ nke fara afa ha nwere kọọ ya ama m na-ewere ya so ya ka ama na-aba n'ebe ahụ ama mata na mma ji yes ka nje were agbọsị igbu otoro mụrụ akọ ka m gbaa nke kịta Every day by day na trouble. Every day by day na trouble. Ngwa ahịa nwa gị tụrụ abatago anyị futerele gị ya